Chichi amuka kwenu. Amuka rienu. Amuka birenu. Amutaka kwezono. Kuzini makayanu Obodon kubaritonu Egbada tofonenu wanu mobutu zonu Amuka karakana fasoni fanekunu Asino bodobula wori feje marafanu Mwodende kuzima kobodana bamuka Ingedili here local government of Nigeria na Anambra State Makana die kuna nkete Makonya tejide kojinu Imana no lemezi fenu Amu kekele muno Obodo Chukwu furu n'anya N'ife niile nọ n'ime ya nụ Na nụso n'ife ala alụ Obodo nkwụ gbarịtọ N'ife nrụba ama so n'ime ya nụ Amutaka Yes sir Ubakwara Alamanu Obodo na-ekwuzini maka ya nụ Obodo furu n'anya nụ Chukwu goziri fagozinu Amuko obodo manu Ife niile nọ